Ihe mbiara taa ikoro no owo kuka yirinde because politics ndị na-ekwu okwu ka na politics bụ ndị ụgha. That is the truth. Onye bịara kwa na politics na-etoro n'obodo mma si na-arịọ unu otu unu si mee ya mbụ 2015 otu unu si mee ya na 2019 unu mee ya na 2023. This is the Executive Governor of River State. He is from Opobo. Opobo is a land with an IGBO ancestry. You can make your own empirical researches and bring further. But the Unified Igbos now is determined in unifying every Igbo speaking people. Thank you and God bless. Gburugburu ndị Igbo na-ekele unu. The party chairman kwuola ọtụtụ ihe here. Ka kwesịrị ikwu o werela kwuo. Maya dị ihe ngekwe ya gba. But when isi njem a bịara taa dị very important. Ọ ga-adịkwa mmasị nkwutukwa one or two things. Ụmụnne m ndị nwe m na ndị nwe here ihe chọrọ ime unu asọ ọwụ ihe dum chairman kwuru unu were ndekọ ọ dị mma ndekọ unu chọrọ ịnụ ndekọ anyị na-achọghị ịnụ unu tụfuo ya. Anakwada aka ebe a ugbu a godo butere ni biko UIC chairman or president okay o nyere a rundown ihe mere transfer between myself and the gburugburu ndị Igbo. Honestly speaking, I'm very careful na ndị mi na ha na-meet because mara say ka bụ njem politics. Ị na onye na-achọ ọchịchị na-adọ ndọrọndọrọ ọchịchị ndị wayo ndị gburugburu na-eyi nne na njem ọhụụ. So kwenye nshikọ ọhụụ ndị very careful na onye ọla bịara m ga-meet. But mgbe m hụrụ this body, they confirm say this body with the authentic body, they may control. They may control the affair of ndị Igbo na River State and Bayelsa. M say ngabịa si bịa kwụsị mara sị na ndị mara agwa ọrụ si a the man ọ na-apụta a na-achọ ya achọ abụ m dị here now enwere ndị bịa bụrụ m ndị here now ọ ya. So all those ones were political. Ịma asa achọwa ihe so na ndị mmadụ a ga-ele ya anya but ọ dịghị ihe mere m n'okwu ụkọ m dị mma ya. Ihe m bịara taa ikoro n'ọwụ okwu ụka yiri nne because politics ndị na-ekwu okwu ka na politics bụ ndị ụgha. That is the truth. Onye bịara kwa na politics na-etoro n'obodo mma si na-arịọ unu otu unu si mee ya mbụ 2015 otu unu si mee ya na 2019 unu mee ya na 2023. Thank you. Power!